I have come to the conclusion. Wilfred Franklin, Kosi Sochukwu Peter Naman, I greet you. Chijoku Go Best, I greet you. Based on the kind of lamentation and the aqua n'ebe na kampufa, I have come to the conclusion that na anybody n'ebe aqua do against pronouncement in Governor Soludo, onye ahụ a criminal. Yes, and onye ahụ suppose to investigate ya. Yes, because Soludo's pronouncement or law do very clear, very clear. Yeah. So anybody n'ebe about that pronouncement Governor Melu is a criminal that needs to be investigated. Okari hetua. Okari ho etua. Now, I heard one of them who is a Dibia. In fact, I think I have to mention his name, Mas Dibia. I heard him saying that na Nife Soluda ka emewo, na Soluda ka heba na Oke Ite, but rather na Soluda ka ase na ọwụlụ na afọ onye tili paasị ahụ mmadụ wee gwa Oke Ite na onye ahụ adaghị iwu. When Soludo was very clear na afọ onye na-eme ife dị otu a for the purpose of ime ife ọjọọ. Yes, for the purpose of ime ife ọjọọ, na that person will be prosecuted. Ask me why people like Mazi Dibia do so much upset that na Soludo bialo against ndị na-agwa Oke Ite. Is it not because, just like I said the other day, all the clients of Oke Ite are one set of people well known by me and you. So as one Dibia ọkụkọ arụkwọ nkwọm oyejiginu wee so ụmụ ya ka nnabata Igwe Credo, ka nnabata Igwe Credo nwa amama, Igwe Credo nwa amama. So while we are waiting for Igwe Credo to join us, let me continue. You want to go? Igwe Credo. Igwe Credo, mama, when I greet you. I'm not welcome. Watch your program. What's the name of the program? Email of Oma. And you die about ourselves, Igwe Credo. Don't we mention can draw Tell you your opinion about this new law, Anambra State government email. My opinion in the new law, Anambra State government, that law, Maka. Yes. The reason you will Maka is that I told me the bias in my statement. Yes. But to even a message, the government called well organized in such a way that even in a medo anya, in a meeting, even in a mede. The Nivi Punine Menimelu, I will age me. Come and identify, register. Pass through the process. Maybe the other one. Pass through the process. Away out. Amalona, yes, government approved Libya. Yes. Man, even follow Jatu Buniva in Nanya Bivabona. Hey, well, you ever go see. When you ever go see na you ever pu, you ever je buri bonu oku na ba ye menwe. And then back, in fact, I want the governor to enforce more. I want him to enforce more on these things. Yeah, it's the same that Dibia ma ni de Dibia and na Dibia nke
Bonataluchi. You come, anyway, body you put to go in place here, then examine ye. If you go there, if you know Kenya, I told me, and no Kenya no in that body. Abro Kenya mas, on the Kenya on the way down. Most of them will go to Swakibo. So when you come to them, and when you go around table, it all way, it goes for them to know that yes, and that is why Edgewana suggests the governor no will register anything of anywhere, whether on Anambra anywhere, see revoke. Let there be a fresh audition. Yes. Even to I will not lie to you. Even Basalu leadership and they going back to our root Biasi Mezendi you to bany so many atrocities but I know but I no go lie you. Yes. I'm talking about Sunkiyo Basalo and the leadership now. Yes. And when so many people they never yourself. When they ball, what do you want to watch Kotana Dibia? Ega video to hit him and that from a ball now that video. So even that Kota also it will cocktail crime. I know na manu mba bido kwa banya na odele esioku ibu dibia iwe believe one na agwa odi eshi igwochasi odi eshi ina agwozi na odi eshi ana esi video ina video ni video change it na your page imakwa na ndi adi na-eme ihe dibia kwesi by now nya ihe bulu be keneje na-enye soludo because all na the governor cho problem like you too for to interpret here na governor ji problem where bia. Do you understand me? Soludo again move a bit na video meche go yourself avoid because crime na try ka fight abrota atakanya bo crime bido. The crime has been there. So ni Soludo na-eme law e create for the even gbasara ordinary n'obodo. The very very important. The reason is because na ejide Okeke ebe ọ na-ezu ori ma ebe ọ na-eme any vices in the state. If you go kokochala ogbu n'ukwu ebe a wee bai no wee nya ebe ai no wee wupụta onwe anyị mbala ifu onye nwe okokọcha ogbu n'ukwu kokọcha ogbu everywhere o gosiri na ọkwa ndị abụ dibịa na-agbakọcha ụmụ ọgwụ anya ọgwụ eji wee marụzi our culture and tradition bụzi ọgwụ eji eme mpụ bụzi ọgwụ ọya wee gwọta iwe je buru nwanne iburu ya na lụta anya ego ikekwe na iburu nwanne ya iteke akaụntụ ya fụ 1 million naira instead for instance isi oke na-akwa na-aga umeyi nke a unu nakọta anya ego a niile na-egbukwu onye a na-egbu o wee bụrụzie na ọgwụ ndị dibịa anyị na-agwọzi wụ ọgwụ eji eje eme mpụ na aghụghọ dị iche iche. So it gave a concern because ndị niile a na-ejide a na-agbacha n'iru akwụkwọ ma ndị anaghị agba n'iru akwụkwọ nwosi isisi na akwa ifụgasị ọgwụ dị iche iche. Ụfọdụ ndị dibịa wụ ihe talụ mmụọ. In fact ọ ndị dibịa bata na social media wụ ihe talụ mmọnwụ because kedu ka ihe si na-agwọ Oke Ite na-ese foto ebe ị na-agwọ Oke Ite na-etinye online na-ekwugasị okwu dị iche iche na Oke Ite mana ọ dị are we encouraging our youth ndị na-eto eto to nya ka gbaa mbọ or are we encouraging them to rapụsịa ịgba mbọ jemewe Oke Ite? Ụfọdụ asị na ọgwụ a na Oke Ite ọ na-eme na ọ ya rụọ ọrụ in 4 days. All these things we eji instigate youth to ịba na ya jọ ndụ and mụ adịrọ m in support of it. So ihe Soludo na-eme ife anyị chọrọ a state whereby na anyị nọrọ anya nọ jụọ arụ vices aghara adị just like somebody si wee kwụsị na enwere onye ori ejidego ọwụ na onye ori a bụ Bible kelu Bible na-azụ ya ma ọ bụ one of your videos mana ndị niile a na-ejide wee kee ọgwụ nke gosi na ndị niile na ọgwụ niile abụcha eje ebe ndị dibịa ejeje malụcha so dibịa niile na idiri ịbịa erejista ikwuo ihe ị na-alụgasị epesoro ọnụ ihe isi na ị na-arụ
amana iwe ka ị na-alụ mgbọsị ọwụ na anọkọtasị mebi na anọkọta spy ya zife spy ọbịa saa isi na ọ bịara ịbịa gwọ iwe dị etu iwe anwa anarị ego wee gwọgharịa dị ọgwụ gọọmenti akpụrụ ịkpọchie so na ọ dị very important ọ dị very very important ihe gbasara ọdịnala dibịa oke ite ụmụ ọgwụ mpịtọ and ka m gwa gị eziokwu ụmụ ọgwụ anụnwa na-ewuba na social media many of them awụrụ ọdịnala eji malụ ndị be anyị. I will tell you the truth. No, I was about to even ask you that question. Can you say the question I draw? Soludo nwere ife metụgasịrị aka. Do you think that now majority of those things o metụrụ aka no nwere ebe ọ bịalụ against omenala Igbo? Maybe that will be the best omenala ọdịnala Igbo. As long as I'm concerned, eji my intellectual wee gwọọ ọrụ niile Soludo wepụta. Before that man, afụrọ m ebe Soludo kwuru ihe metụta omenala Igbo. The real cultural value eji wee malụ ndị Igbo. What Soludo is trying to do is to make this state, Anambra State, safe for everybody. No, Soludo name. Let me tell you, for a very long time, I accuse Soludo in terms of security. Governor, where na State House of Assembly, where better with the government. I went to town. Let me tell you, who do not Soludo, who not Mandi PG, Mandi Igbo. That's where to allow. That's law would pay. That's where to because even if they were the town, the PG, and the town union, and the Igbo, and now to Jacko full direction. I won't any information to the government. I want the government teaching you. The window channels, not the warrant officer, not the government teaching you. Yeah, when the government teacher fools on nobody. So no one I report back to the government. So that the address can even reach a insecurity in your locality or some every day woman so you should not just be pointing at the governor. In a State House of Assembly, pattern katate law. Now governor I pass the law, the bill to law. He will pass it. Because even in the State House of Assembly, we need to vote. Let them go and represent us. Let them speak. And that is why we have the word. We have the word. We have the local government. We have we have PG. I want to youth leaders nobody. We're making it to the level of the local government. We're seeing a local government, we're a constituency. Even our levels and channels of government deliver a message to the government. And the Soludo each village in Anambra will an appointee not close to the governor that can be bringing details to the governor. Now, I want all those details to get control in the State House when the time, and you know, even better will move only to our palo recently. They have to the rap God even in never chipol meeting. Waiting you to Macanasina. Ozumwali Manambu Ozumwali, Emmanuel the meaning of Namadi Bozuna Ganesi, Emmanuel Yemu, Bonya Bunisiaga, Mbobia Metal Tower. The government, where Latin up go when a mensa. That means Nanda Pakatago individual, powerful animal government, and they sat together. Well, George to Bagasi anymore, but well, even while that the information they got, Gavaji were making where they a law. We make out in a State House of Assembly, plus other aides involved with my government and the commissioners, even in the Tiana, with each other where they a law that will salvage the state, that will save the state from the calamity by the Gonimi. What do I made the lad Roman. What you possibly bad simple and short, even a was body. Ikunie, J. In a audition, in a screen, imagine a potato one year sambodo. He put why on social media, maybe go ye be not a fool. Many of them no matter what to do, that cannot even face the panel. They are afraid. That will be afraid of facing the panel. This thing in our mouth,
Isi na ị na-agba afa gwa anyị kedu ndị bịara tụọ ori ebe dị etu. Isi na ị na-agba afa gwa anyị kedu ebe ọzọ enwe ike ije nwu. Kedu ebe ọzọ ndị anụwa ya eche operation. Ka anyị malụ. Maka na ibe na-eme na steeti a anọgo m 2 different places n'Ọba ebe enwere movement of these people. Abata die nwee shootout dị egwu. Mana the special grace of God ọwụzi ibe anyị na ba na-eje n'ezi kwada na ị na-eche ọnụ mbem. So n'ibe a na-ajụ bụ ka ndị be anyị ghọta since soro udo enwere ihe ọ na-eme ndị mmadụ na-adọkasị ya onye kịta ọ try go something still a na-adụ ya, and that is what is happening in our lifetime now. Ime mma ịnọ n'okwu ime nje ịnọ n'okwu nwete nke amazi a ga-eme dị mma. So n'ime law edelu affect ndị ọdịnala na ndị dibịa. I'm not against anybody na-eme dibịa ọdịnala or onye na-eche ụka. It's because na-enwego so many situations whereby ndị omekome ejide ọ bụrụ na enwere gịnị link up ịmakwa na ejide mmadụ ebe ọ na-eme ajọ iwe na anyị investigate ya ọfụma, anyị agbara ajụjụ ọnụ, ihe eji interview ọfụma, ihe eji interview n'aka polisi ọfụma awajugasị anyị. So na from ire agada ka ọ na-akọ maka ha si akọwa ji eje agwọta ọgwụ ba ji ama onye bụ ego na onye buru ego na ndị nata anụ ji ego na all these things ka eji wee malụ ndị agha etinye aka n'ibe ha na-eme wee nwee ike mee gịnị jidete nwa obodo achịkọ. Obigogo nwere ajụjụ m chọrọ ịjụ kelu your view about this Oke Ite of a stuff before I go in details about the first and proper m chọrọ ịjụ about this Oke Ite based on ife okwu onye nọ n'ihu akwụkwọ nwekwa nwa dibịa nwekwa na advocate omenala. But rather let me ask you this question. Oke Ite oso na omenala bụ ọdịnala Igbo and ọ na m na-eme mistake by omenala na ọdịnala correct ya because ọ nwere difference ka difference dị na omenala and ọdịnala ọ nwere nwe ike wee fix nwe question a ọfụma. Omenala bụkwanụ ka ndị Igbo si eme ihe la mmemme ndị Igbo, ejiji ndị Igbo, ekike ndị Igbo, asụsụ ndị Igbo, event ndị Igbo dịgasị iche iche a na-eme n'ala Igbo dịka ọfala, iri ji, ịgba nkwụ, ime ego and so on and so forth. Onye wụ omenala ndị Igbo. Ọdịnala ndị Igbo bụ ihe bụ ntọala eji wee malụ ndị Igbo ha n'idiri imepụta nọọ ihe eji wee malụ ha dịka ịwa ọjị, ichi echichi eze n'obodo nke ebe n'idiri igosi ebe n'idiri imepụta ka ịfịa nọọ ihe eji malụ ha. Ọdịnala Igbo wụ the position of a diokpala na be nna ya, the position of ada be nna ya, onye wụ ọdịnala. The institution of diokpala be nna ya bụ ọdịnala. The position of diokpala be nna ya wụ ọdịnala. The position of marriage na Igbo wụ ọdịnala anyị. Ọ ihe eji wee mara anyị. Mana omenala wụ mmemme omume anyị na-eme asị ndị Igbo. Onye wụ the two different things. Ọdịnala wụ ife anyị na-eme wụ part of us that nke a bụrụ na maka na onwe obodo anara agba ọfala like obodo ma anyị anara agba ọfala ịgụ arọ ka anyị na-agụ. Nwere obodo anara anụrọ nwaanyị. Nwere obodo a recognize the institution of diokpala and ada and so on and so forth. Mana omenala bụzi abịa na nri kịta o nwere omenala jikọrọ nri nyanwa wụ omenala anyị, mana ọdịnala dị na nri bụ na anyị echi eze nri obodo nri ya enwerile eze, obodo niile dị n'ala Igbo ya enwe eze. Anyị enwe diokpala, anyị enwe ụmụnna, anyị enwe ụmụada, anyị enwe ụmụ ọkpụ. Onye nwa wụ ibe ji obodo bụ ọdịnala bụ iwe ekelesu, iwekwu ekelesu n'ezinụlọ, iwekwu ekelesu n'ala Igbo na anara efichi anara ewepụ. There is no law that counters this particular thing. Onye nwa wụ ọdịnala.
mana inwe ike isi na ịgba ọfala na igwe anọrọ ya na ya na-agba ọfala ma ọ na-arụ adịrị igwe na ya na-agba ọfala mana weda ma arụ adị onye nwe ngwulu ma ọ dịrị onye nwe ngwulu olu oge adị ya nwaanyị ya anụ di ọ ya anụ di ọkpara ya abịa mee gịnị nọchie nne ya na o nwere ka anọkọta sị na enwerezi ihe dịka diọkpala na ngwulu ma ada na ngwulu ma ụmụnna onye nwawa ọdịnala anyị omenala wuru mmemme dị iche iche eji wee nwara obodo. Anyway, engineer Simeon Uchenna, is it here the program? Babako again, because after I go send the request, try what can accept a request. So, Igwe Credo, I think that the right question is supposed to introduce Oke Ite or the Nani Igbo. Oh, na majuta then kize boy ado or the Nani Igbo. Ko ife bịara abịa Nani Igbo. As long as I am concerned, ana m ekwubie na ịtarị gba mgbe m bido tiwe ọnụ n'ihe gbasara Igbo on this social media. Eso m nna nna m so nna m wee na-ejegasị ihe niile ha na-ejegasị na-akụzi kalụ m anụnụrụ m ka kwuru okwu Oke Ite mgbe gboo ji egwu all the history book enwere chọọ ndị okenye ịtarị gbajuo anụrụ m Oke Ite anụ m na a na-akwụ ikili anụ m na enwere ibe a na-enwe awele like nna mụtara nna m ifunu nna mụtara nna m nwere awele ọ kwadotere donye na ngwulu a na-enyi ya n'ala na ngwulu and awele a ife edobere na ngwulu wụ na aka aja ihe ebute ọnụ mmanụ mmanya na onye ọbụla nọ na ngwulu a bụrụ nwoke bụrụ nwaanyị once you are hustling once you nwere ibe ị na-alụ ego kwesịrị isi na ya na-abata you can never beg and that is it no matter how little that thing dị. Mana anụrụ m anything dịka Oke Ite mgbe m na-eto. My father is a custodian of Igbo culture na nri niile as a whole. Custodian nke nwụ na ndị ọcha bịa ndị diaspora abịa mgbe ndị University of Ibadan bịara my father mfamụtalụ mpam ka a kpọrọ ọnọcha retire ike gbuo oti my father there. So mmadụ anya na nwa nwapụta n'ihe social media kọwalụ m what is the custodian the culture of Igbo people. Anụrụ m Oke Ite anywhere in the custom and the tradition of Igbo people. Anụrụ m ya ajụgo m Peter dochie this question ịjụrụ now si ya o mewuru na nna aside elu nri be anyị asịrị na nri na enwere ihe onwe ike ọwụ na omenala nri anabatala Oke Ite mana ikekwe na ndị ọzọ nabata anya asịa omenala maka na omenala wụ ọdịbendị ibe ndị na-eme eji malụwa mana ọwụrụ ọdịnala Igbo maka na I believe na ibe ọbụla ama afụrọ na nri mfịa elsewhere ọbụrụ ọdịnala ebutere ebute ọ bịara abịa. That is my belief. Ejegokwu m Aguleri. I'm talking about kingdom so kalanka kajara akaja. Ejego m Aguleri jụọ ese na Aguleri kedu onwere an institution a na-akpọ Oke Ite in the Igbo cultural tradition. The highest person, the oldest man enwere Aguleri si na onwere any institution dịka Oke Ite dị in the Igbo cultural tradition. Oke Ite abụ bịara abịa and mgbe Oke Ite a bido ka nsogbu bido wee dịwa n'etiti ndị na-eto eto because ka sie project data Oke Ite n'imekwala anya aba ọbịa n'imekwala anya ha ọbịa merie ụmụasị be anyị wee filie na onwe ezi onye ya enwe aka ọrụ nwezi onye na-ekwe amụ ọrụ ịgbalụ mmadụ ti n'ọrụ obere oge o mee gịnị otido kedu ihe na-ewe ọdịnala anyị wụ na ịpụta ụtụtụ iwe nye ọjị kpọkuo ihe niile ịma ihe niile so na line wee rute ebe ị nọ ndị nwụrụ anwụ ịkpọkuo ha sịra bịakwa na ị na-akpọwa ba bịala ị na-eke bịa n'oye bịa n'afọ bịa na nkwọ na ị na-akpọwa ihe iche akpọrọ ụwa wụ na na ka o si wee dị kawa mee ihe ọmaba na ị na-afọ na-abata na ọkawa chekwaba odudu ị na ọnịnaghị onye wawa culture na nke Oke Ite asị egbute nkịta egbute nke ọ bụrụ ọgwụ be anyị
iwe awụ ọgwụ bịara abịa ndị awụ amalụ ndị Yoruba enwere so many Yoruba big men na-agwọta ọgwụ who my friends so many Yoruba big men politicians na-agwọta ọgwụ well my friends and from the things when they post when at their status it shows when they post to Oke Ite because when they are doing it and you see the ones ndị Igbo ndị be anyị na-emesi dibịa ba na-eme ifu na the same thing ndị Yoruba na-eme ka ba na-eme so gacha niile ọgwụ mpute ọwụrụ ọgwụ eji mara ọdịnala Igbo ibe ndị wedoro ajụjụ ahụ na onye so na front people na advocate for this na propagate this new trend of omenala kịta because mụnwa believe na after ngechara ntị n'ife nna to the family doctor kwuru na a program waja I really understood that na enwere new version of omenala ọdịnala ụmụ okorobịa be anyị na-ebupụta kịta n'ihu akwụkwọ and not ntọnala ya nke ahụ dụba anyị so onye akwụrụ wee sị na ọ chọrọ ka ọ kụziere usoro ude akwụkwọ na Oke Ite wu omenala Igbo ka ọ wụ na ife ọ sọpọzuru ikwu uwo si etinye na pasị ahụ mmadụ na-ejide onye tiri pasị ahụ mmadụ si prosecute onye ahụ mana no miss the point where Soludo said that na ọgwụ ahụ nwụrụ to commit crime or no na-promote crime or no na-encourage ndị mmadụ commit the crime that the government will come down on you. Esago m nke Oke Ite now Igwe Credo nwere ofe ajụjụ nchọrọ ịjụ na according to omenala Igbo ọ n'ala Igbo nke isi wee marụ dibịa si wee bido gboo dibịa ọ na-ama ama ka a na-abụ ya dibịa na-ama ama ka dibịa si ama dibịa nwere ike magharị si n'ikwu nne magharị ma ọ si be nna ya magharị ma ọ wụ dibịa si n'ikwu nne o nwere ike ọwụ na o nwere onye mere dibịa na agbụrụ generation izi gaa nke ịbụọ gaa nke ịta aga onwere onye lu dibịa abata na your own turn ọ maghị and the dibịa maghị ụmụnna ya ama na dibịa magharị maka ọba nwa ya ebu ụzọ mee gịnị certify ya aghaghị na yes na dibịa malụghị na agwụ magharị maka na dibịa ọnwụ na ya amaghị ya ebu ụzọ gbaa aka kụọ aka na agwụ ụmụnna ọbụla na-enwe okwu agwụ abịa na nrịba anyị agwụ m onye ụmụ ọchọgụ anyị nwere okwu agwụ nya okwu ebe ụmụnna na-agbakọba ebe a ka e nwere okwu mmụọ ụmụnna onye ọbụla dibịa ya ama na ụmụnna anyị wuchi na obu a nwere onye na-enodi anya onye ọbụla dibịa ya ama na ụmụnna anyị obu a ọ na nri nya ụmụnna anyị ụmụ ọchọgụ nya ndị nwe ụmụ ọchọgụ ndị ọchọgụ mụka Kenibe Ramas Asuzu, Dr. Ramas Asuzu nọ onye waka ji ofe obi ka isi kelu position ya na Ancient Kingdom. Dr. Ramas Asuzu dị nnọọ ka onye bivu obodo oyibo nata na nri jide ego bịakwute eze nri si na ọ chọrọ ichi echichi ajụọ onye iwe ọ ya echi ọ sị na ọ chọrọ iti aka ji ọgbọ yes. That's all. Okay, mana onye chieftaincy o nwere ibe dị iche na mmadụ iti ọzọ nze ya na mmadụ iti ọzọ abịaba na ibe gbasara ọzọ na nrịba anyị enwere ọzọ usoro ọ dị nnọọ ka afta asị na during the mgbe Nnamdi Azikiwe nwụ na ọ ceremonial president then onye nke ọzọ wụrụ head of ihe bakpa ọ dị ka head of state ka ọ gịnị head of government nyanwa na-afụ maka ma signing ụmụ ihe niile mana onye nke ọzọ bụ onye na-apụta so abịa na nrịba anyị enwere ọzọ nze a iwe a na-akpọba ọzọ omenala nwee ọzọ nke onye kpata ego n'obodo oyibo amara iwe ọ na-alụ onwe ike ọwụ na ọ na-ebu drọg nwee ike ọwụ na ọ na-asa nwa agadi nwaanyị ike iwe ọwụ na ọ nwere iwe ọrụ fado n'obodo as long as na o ji ego ọbịa obodo agbakọ aka ọnụ chie onye echichi
Mana o nwere two things m chọrọ ịsị ọ bụ convenient zaa ya ọ dị convenient then we can proceed with that question of nwa dibia because o nwere ike na-akọwa before we jụọ ajụjụ a na be aka ji ọfa ya tise amụkwanye asị isi mmiri o nwere tawa ebe ahụ nwee udu dụkwa n'ime that tower akọwara ka Central Igbo Tower Central Igbo Tower then the other one akọwara as udu jikọrọ Igbo niile ọnụ ọ dị realistic ka ọ not just maybe his own pattern of promoting Igbo culture. Brother, nke eziokwu ka mma na-ekwulukwa echi ihe niile abụ Dr. Ramas my uncle mgbe nkwa my grandmother ememe invite ọ bịara mana ịgwaghị eziokwu ibe niile akpụ ka ọ dị enwere anything na onwere n'isi mbụ onwere any tawa ndị Igbo ma onwere any tawa ndị Igbo ọwụ etu anyị nọ kịta ịchọ ịbịabeghị ịkpọ tawa bụ onye ihe sọrọ ike ya abịa ihe awụ ndị kpatara ego ndị pụrụ apụ kpata ego nata nwee ego decide ya to zaa afa chi echichi o chiri oke mmiri na-ezoro ọrụ o chiri oji mmiri o chiri ese ọba o chiri aka ji ọgbọ ihe o chiri eri ka ego ka eji echi ụmụ ibe ahụ niile ịbịakwute ndị obodo siba na ịchọrọ ichi echichi ma ụmụnna ibe amara ihe ego chie ya ibe ịchọ abụrụ ya. When you come to Nri Kingdom, the first institution of culture and tradition in Nri Kingdom is the Ezenri. Kacha the Ezenri enweta the Ogbo Nri, which is the Onowu. Mana ya nara akpụ ya Onowu, ibe anyị na-akpụ ya Ogbo Nri. Enwecha Ogbo Nri enweta Onyiora. Ifusi Onyiora, inweta Adama. These are the three institutions that builds the political arm of Nri Kingdom, the cultural system. The Ezenri, the Ogbo, the Onyiora, and the Adama, these four people finish. Onye ọrụ na-asị ọnwụ aka ji ọbọ nke a wụla aka ji ọbọ nke a ibe a wee echichi o wetara ego echienye and na ọnwụ na ọmụma wee Ezenri mmadụ echi anybody aka ji ọbọ mmadụ echi anybody aka ji ọbọ so onye na-echi aka ji ọbọ wee onye ji ọbọ yes na Ezenri bụ ihe ji ọbọ obodo onwezi onye ọzọ kwesịrị iti aka ji ọbọ asa echichi n'obodo abụ. That's all. Mana imego na ọbịa bata sakula Ezenri ewo Ezenri o Ezenri o a na-ebugharị n'ego na Ghana must go with ndị India na ndị China oduche bata o wee kwuo na aka ji ọbọ ka ọ chi ichi ọ gbatara na Ezenri n'uche na ochie na aka ji ọbọ mana ọ bụrụ na onye nwa ji ọbọ Igbo ma ọbọ Nri dị na be Ezenri. Ezenri is the institution. Onweze ndị a na-akpọ nzem abụọ inweta this Onyiora Ogbo Nri Adama and Ezenri inweta cheva iwe nweteze ndị a na-akpọ nzem abụọ. These are the institution, the traditional governmental institution enwere na Nri. Onye ọbụla chọrọ echi niile ma mkpata ego mfọ nchie aka ji ọbọ chi owu aka ji ọbọ then ndị ọzọ na-azazi aka ji ọbọ echiri echi wee ikekwe ndị ji ọbọ ezinụlọ ọbụ ụmụnna a na-akpọbịa ya n'ọnụ ọ bụrụ na bachiri echichi mana eze ọba network network akwụpụrụ m Igwe Credo n'ọkụ. Oh God, Igwe Credo biko chigatakwa baakị. Ife network na-eme ife a mgbe program na-atọ. so ndị niile na-afụkọcha ma ndị ọya waba iventi ekokọchalụ mmọnwụ na-eme majik na-eme etu na ncha ihe niile ahụ biznes onye na-eme o ji ekpe ego
N'ihi na ahụ biznes onye na-eme o ji akpa ego. Ịghọtago? Onwere ibe dị n'ụmụ ibe ahụ ịfụta ifu mmadụ okoluche kojuo ibe bukọjuo mmadụ agba aba bukọjuo ibe na-aga etu ọ bụ ive ji ọkwụla na-akụ mgbịrịgba na-agba ma mkpọ na ma knockout. Onwere ibe dị na datin ọmụnwa Ukredo kwuru. That is a ceremony. That is an agwịbụ datin wụ mmọnwụ. Datin dị nnọọ ka gorila a na-etikịta. Datin wụ mmọnwụ. Onwere ibe dị dị ya. Onwere anything dị that place. Igwe Credo gawazie n'ihu n'ife na-akọwara anyị maka dibịa ịma ama na dibịa amụrụ amụ. So dibịa ịma ama onye dibịa malụ afa dibịa ya ebugoro ụzọ gbaa na ụmụnne ya na dibịa malụ ya. Onye na-enodo okwu ana ụmụnna wee kpọọ onye ọbịa ikekwa ọnwụ na onwe iwe ụmụnna na-eme abịa si ya nekwa iwe afa kwu. And that is why in the olden days onye ọbụla chọrọ ịgba afa in the olden days ihe ejekwuru onye bụ okenye na ụmụnna ya dị egwu ya na ị chọrọ ịgba afa nyanwa wee n'anya n'obodo wee mmalụ onye o ruru ịgbalị ya afa maka na afa dị iche iche. Etu esi enwe types of food ka esi nwee types of afa dị iche iche. Ọ wee mmalụ onye o ruru ịgbalị nyanwa afa wee jụọ ese wee mmalị. And afa na-ekwu okwu abụrụ na afa na-afụ na afụtasị na afa na ọfụcha o ji mee nke afa adịrọ ka etu a ndị amụma si ebu amụma na-ekwu nwanne ya wụ ejima ọ dị oji ọ dị mba. Afa wa ama na nkọwa oyibe wụ afa. Enwere ndị enye special gift ịkọwa ịpụta ha ayọ si kedu abalị ikwu abalị ọbanye ọkpọkuo mmụọ afa abịa kọwagharị agbagharị ya ama ibe nwee ike ịbụ nyanwa wụ the problem soyi onye wụ kwuche ọsị ya o nwere onye dị etu nwụrụ akwala gị nwee eche si ya na onwe ọsị ya ọkwa ifugo na ibe ahụ nyanwa okwu afọ ha na-ekwu na ibe ahụ a na-agwakwana ịbụ na ọ ya abụkwanụ onye wụ okwu afa na ọ ya abụkwanụ ya bụ nwaada akwala akwa na-enye nsogbu na ya bụ ezinụlọ. Ịgba mbọ ka ịkwa nwaada dunaga nwaada ka nwaada nwere onwe ya ka udo bụ wee dị. Afa wụ nkọwa na ịgba ama afa awụrụ efu ntọchọsị oke ọchịbụike oyi blu oyi green mbọsọ ọ bịara wụ Monde ọ wụrụ ya wụ afa wụ ịgba ama na nkọwa sienu onye wụ afa. Onwe ndị nwere the special gift for that. So that is it. Supposed to be more like a lineage something and not or the possible na mmadụ nwere ike je mmụọ dibịa lụwa that dibịa mmụọ ahụ possess ya were ya lụwa ọrụ. And otu ọ mgbe ịsacha alụ nke a ka mma ajụ the very important question. Onye possess ya na-nke Oke Ite si wee bido n'ala Igbo. Onye dibịa mara otu o jekwuru dibịa ọzọ si a kedu ibe a na-alụ si a na ebe a na-alụ bịa ka anyị jere Ịkala bịa ka anyị jere Ijabode ọ bịa ka anyị jere Akure. Iruo na Akure ebu ihe ọgwụ ndị Yoruba ebe ihe ọgwụ ndị Yoruba enyeghị commanding ring ihe eji na command ite Oke Ite ihe evute from there. Ọ data Oke Ite ba na-ebute wee wụ na ba na-eme dibịa ba na-ebute akpati ntazi ya mmọnwụ. Many of ndị ifu na-eme dibịa na-ebute akpati ibe a na-akpọ ya wa akpati ka ntazi ya mmọnwụ. Many of them na-eme dibịa kịta awa akpati ka ba bute. That is why ihe eji fụ ụfọdụ ndị ba sị na ma na-eme social club. Ifu onye na-emebe onwe business provision ma onye na-eme research card ọ nọkọta efi omebe dibịa ọ bata na da social club a wee gwa ya side anyị onwekwa ibe a na-eme ọkwa ịgbago Ijabode ivute akpati a wee ruo ekegbuo ihe na-eku ume mara akpọcha okwu agha wee welie wee jụtara ya mmụọ dị na Yoruba ajụtasịara ihe isaida na-enyeghị nke ihe na-agba n'ukwu ma nke ihe eti n'ọnụ ala ma nke ihe agba na mba aka asịrịngị ihe ji wee na-akọma na-agwa data ite data akpati ihe ọya na-emeli. So na
ọwụna butela akpati is likely to be a bad dibia. Ọ ndị dibia butela akpati ka gọọmenti Soludo na-achụ maka na dibia ọwụna butela akpati ya na-elili mmadụ. Ibe eji ebute akpati erike agbagokwanụ m ibe anyị mebe anyị mewe efe ibe a na-alụ di ya wee maa na mmadụ emenwu dike ibe ahụ ha mere nji wee sịba chochochoyi ka nkeji nwayọ n'ọje mebe nke nna m ba mfụrụba na-eme mmadụ ibe ba na-eme ma na ba mechara my grandfather mụrụ ụmụ 15 oyibe ba mụ my great grandfather na nwaanyị to ọmụzucha up to 36. You got to go and you are this successful. You want to be where able to like an ajiwe. Manandi dibia na ụwa no kata ifu nwata nwoke ọrụ kata agbụrụ ọnụ kata pịa ọchọ owu dibia tika wishi asịa ihe wete 6 million. Wete 6 million oge elu akwado jere elu ijabo odo mee iwe oye ma o mechi iwe oye eme ewete nke a sị enwe eje na mortuary wete nke eje ụmụaja amụrụ ọfụ ụmụaja nwụrụ n'afọ eweteche akwadoro ya akpati nye commanding ring ivulu nata na ala Igbo. Asịkwa m Chukwu don't spare these people. Chukwu ibulu Chukwu olisa bụrụ ụwa ma Chukwu ndị Igbo ma Chukwu ndị ụka ka ma na bụrụ ndị na-eje ebubatala anya ọgwụ from outside wee na-agafala anya ala Igbo. Don't spare them.